ndewono ana m ewetara unu ọrụ na mba ofesi. Unu n'anya na skrin unu ga-afụkwa ya. Mma enye unu link, mma enye unu ihe niile ma telefon nọmba onye chọrọ ya ọ sị na ọ dị interested nwere link ya nye direct na ebe okwu munye link. Unu n'anya unu fụ na ndị NHS na-akpọ oku na mba UK fasi na fa chọrọ ndị ga-abịa ọrụ kia ndị international ebe ọbụla nwanne gị nọ kpọọ ya. Una fulfa asili after joining NHS Professional International. If you once you have completed your training, need experience. Ọ bụrụ ana na kpọta gị fa ga-train gị ọfụma. Ị nọ na mba ọbụla bịa ebe a. Ị nọ na mba Dubai, Kuwait, ka ebe ndị be anyị nọcha mana mba Afrịka mana South Africa kpọọ nwanne gị si ya na ihe na-eme ebe a ka ọ bịa solu gị wee nweta elele dị na ihe ndị NHS na-akpọ kịta. NHS mean National Health Service. National Health Service ọ bụ gọọmenti nwe fanara na ego kọpọsisi peni afọ maka gọọmenti nwe. Unu fụlụ ebe o de benefit of joining na ebe de free flight ticket to UK, free initial accommodation, 27-day pay leave. Ihe a ga-akwụ gị ịbịa a ga-enyekwa gị accommodation, flight ticket bụ free. So ihe ị ga-eme bụ ma ịfụ telefon nọmba fa ma email fa iweli etinye akwụkwọ. Ị nọ na UK ịgụchaga akwụkwọ na-achọ sponsorship ọmaka emegolu gị kịta maka ndị na-enye sponsorship na ego amachisia na ego. Nke a bụ gọọmenti official fa pụtago si na fa ga na-enyezi fa need ndị ga-abịa lụrụ fọlụ ebe ọbụla na inwegodi experience fa ga-train gị inwezie ọmanarịcha. So ịbịa igweta ihe inweta tinye elfa ndị niile bụ healthcare professional fa na-achọkwu ma ndị doctors ma ndị nurses ma ndị lab scientists ma lab ndị a na-eme lab fa na-achọkwa fa aligned health. Ọ bụ unu bụ caregiver, ọ bụ unu bụ healthcare assistant, ọ bụ unu bụ carers. So ifuru ya ịgụ onye isi ma midwife ma or aligned health professionals fa na-achọ unu. Asịsị tinyebe akwụkwọ itinye akwụkwọ mma egosikwa unu email fa even na mma egosi unu dia website. Ọ na-abịa before ihe end ya ị ga-afụ ya ọpụta dia website. Ịsaachị anya ịgụọ ya ihe afụ ihe niile ị kwesịrị ka ị mara. Ọ gbagwojuo gị anya ọ bụ mụ mee tutorial ịmago na nsi melu unu mgbe gara aga lụchala unu nya aka nlụkwala unu nya aka ebe unu ga-aga na ebe unu ayara aga. Ifuru na-enye kịta ifuru ọ gafetego ọzọ inegodi anya n'enu ihe kịta ị ga-afụ www.nhsprofessional NHS UK. O nwee ebe triple line ga n'elu ịkụ onye aka o buru gị baa n'international. Ọ sị gị create pay account you create ịbata na ya ọ sị na ọ na-eyu ne the main website screenshot onya shot ịgafete na ya agbanarị gị screenshot onya onye dị interested ọ sị na ọ dị interested na ọ chọọ link mana ọ na-ọ gafete kịta ozugolu gị iwelie wee lụba ọrụ wele ihe a nyecha unu wee kwalụ ngwa ọrụ ka unu lụba ọ ga-abalị unu ọ ga-agazili unu. Ana m ekpele unu ekpele si ka Chineke mee ka unu nweta ihe niile unu na-achọ especially ndị enwere ego na-achọ onye enyemaka. Chineke bụrụ onye enyemaka unu tinyere ka ewelu unu ozugbo unu na-etinye ka a na-asị unu na-ewekọkwa unu. Biko nụ ndị be anyị unu ga-adụ serious n'ihe a mee enye maka ọ na-abalị ọtụtụ mmadụ especially ma ịdị ezigbo serious. Ndị nwetara ihe a dị too much. Onwe ihe na-eme ndị be anyị bụ na ụfọdụ fa anara adị serious eme ihe fa bịa mee obele fa sị na ike agwụgo fa. Biko unu kesaa enye nyere anyị akara ịfụnanya. Ndewonu ka emesịa.